Igata ko pinagana pa mamon no mo for me na pakata. Imana mo na ga adeka. Nya ni nene obi makata we mo bi ma to kwase na ebe no. Udulu mu anya na enworo ki esi be kata no wa no won na. Anu ne ya woro na na ga. Na ko bom. Otalo Usman. No room ile so go room adebo. Otalo Usman ngwolo e ja lolo ngwolo. Oh, na ngwolo. Anke kwala agba nke buru bi ko ngelege. Otalo Usman 13. Mamma ya doni ite odoro na afọ mmanya atọgbu onwe ya mmanya atọgbu onwe ya odoro na afọ mmanya atọgbu onwe Oga moto ejugo ya ka pụwazie oke moto ejugori cheche ka m ṅụọ nka mma aṅụ ka anyị were wụọ nnọọ chenụ ka m gbanye ozugbo ihe aṅụ ngwa ije erugo so m ka akwụsị na moto ejugo so m ka anyị gbabazie n'udo Oga, biko iwe wena ajụrụ m n'aka na m na ga-eso gaa ije a inwe ike ịga mmechazie na nta ka m nọrọ ebe a chere maka akwa m bụ ọga gị mụ bụ onye isi ọ gị ya agba m ihe mmemme ka ọ gị na-anya ụgbọala agwara m gị so m ka anyị gaa buru ụgbọala buga ndị ebe ha na-aga maka so m ka anyị gaba ọsịsọ mmanya ya adọ n'ihu ọ dọrọ n'afọ Oga Jonas onye ruo onye rie onye ruo mana ama m nọọsụ tolu ọrụ niile dị aga afụchakwa esokwa ọlụ isowelu ngwajije n'okolochi na-awaka ka m bagara n'ime efe bịa ebe ka ndị a si nke a maka zọrọ otu ọgị ọ bụrụ ọga m mgbe ọbụla mmanya ọ na-aṅụ nsị ịṅụzi na ọjụ oge ya pụọ na tata kwụsịa n'ụzọ okpuru moto kwụsa moto ọrụ aga na ozuo n'ebe ahụ mgbaka mụ ka ị na-echara anya na-akọrọ ọga jụna ka isi eje ka isi na ọnụ ga na-agba chọkọchọkọchọkọchọkọchọ gị ma ọnụ ya ma agba chọchọchọ gịnị ma ọnụ ya ma ọ bụrụ gị ma nwa ọnụ oge ọbụla ime mpụ a na-agwa gị isi ala ọnụ ya na-agba chọchọchọ bịara nke anyị bara shet bịa ị ga-ebutu mmụọ ya oge elu oge ebutu mmụọ ya ọga dị n'azụ ọ m na okwere ebutu tie yikarị ka o butu bịa bịakana ka anyị bara ebe nna m kụjọrọ asị nọkwa ebe ka ọ nọ ya bịa na-azụ na nwatakịrị nụrụ ọgụ egburu na asị ka ọgụ bịakwa ọzọ ntie tichasie ya ike
aka na-emezi machine aka na-ahazi igwe ee a na-ekwu okwu ekwensu osi ebe ọ nọ mapụta nna m nwoke ebee ka ị nọkwana kemgbe ọ ngị bụ ekwensu afụrụ anya ọ na mmadụ adịghị egwusa gị egwu gịnị oge ọbụla ọbara gị na-anụ ọkụ agụ rapụ ya aka mmụọ ya ọ mara ebe mmụọ ya nọ ya ji ekpọta ya ọ ga ebe ahụ nọrọ mmụọ ya nata ọbịa agụ kpacha anya bụ ọ maka ịfụrụ ebe ọ na-eme achụpụ gị n'ụlọ ị gbara bịa nọrọ ya mere iji enwe ọnụ na-akọghịrị ihe ị na-akọghịrị ị maghị je chọrọ ọrụ ka ibe gị ha rụọ ka m gwakwa gị ọ bụrụ na ị ma gị mara enwere m ezigbo ọrụ anya ọrụ gị taa ife abụrụ ife kwesịrị na-eme kịta ife kwesịrị ịdị na-eme kịta bụ ịchọ ụzọ ị ga-eji butuo mmụọ jee gị na nwunye edozie onye nwa na-eme iji alọke mmanya anyị na eziokwu ọ na-alafe ya oke kedu nnọọ ihe mere ife ị ga-eme bụ ijekwuru nwunye ije gosi ya na ịgbanwe ọkụ gosi ya na ịkafụrụ ya n'anya enugo were nwayọọ na-abịa nso na werezie nwayọọ na-ahazi ife ndị ọzọ fụ ọnụ otu a ka ọ dị ihe ziri ezi mana eziokwu dị na ya bụ na ọmụma mere na ọmụtabere nwa abụrụ ọnụ nchukwu ama m nụ ebụrụ chukwu ọ bụrụ emere ya na ọmụtara nwa mana ife niile ọ gabigago ma o ji na-eboyi o ji na-eweso ya iwe si na ife niile si n'aka ya ọ bụgodo ụlọ ọgwụ anụ a ọ gara jee neta ma ya dị mma ma ọ dịrọ mma esoro m wee gaa maka mma mana anọsiri m ike m mara wee kwuru ka nwoke mana na-esoghogoro m ya ga ekwesị ka o nweta nsogbu n'etiti mụ na ya ebe ahụ ka ị nọ wee daa anya ebe a ka ị nọ wee daa anya ebe ọ bụ na ọ jere n'ọgwụ ike esi ya wee jee gosi ya na ife na-emenụ ka ndị ewutekwu gị wa n'obi gbam ọ bụrụ agodo na ịma na ịbụ kakaraka na ịdị kaja okwute na ịbụ kakaki isoro ya jee ọgwụ a bụ di ya na-agụgụ ya na-egosi ya na ụmụ ife niile na-ewutekwa ngị nwa ọ kwesịrị ime enwe ka ọ na-esu ọsụsọ n'isi na ka ọ si n'isi arịdịtụ mmesi na ịma ihe n'okpokoro isi gị onwe ihe dị ya agụ kpacha anya ugbu ahụ kpacha anya ga-aba na ibere ahụ taa maka ekwukwara ka m were iwe gosi gị ihe mere ajọ chụpụ m n'ọrụ soja mmemme gị fe ọ dị ka ị maghị ihe eji akpọ m agụ egosi gị ihe eji akpọ m agụ n'obodo agụ ihe agụ ozugbo ọgịnị rapụ ya aka Jona ka ngwa bịa ka ngwa unu na-abụ unu chọọ igosi ikike unu esi shọpụ mpụa jee n'elu ebe niile enwere m efe gị ka m chere m osisi karo ka ọ bịa mee m obi ka obi m dị mma na onye m mmanya ṅụọ egbu onwe m ifughị ife anyị na-ekwu maka ụkwa a na-apị mkpụrụ adịghị ya ifughị ife anyị na-ekwu ife a bụrụ ife gee ntị ịchọ iwu njọ onwe yi chọọ emerụ onwe ya arụ ije chọọ ebe ị ga-emerụ onwe ya maka ifi sisi karama bata shọp ata ọ ka mma ya bịa na maka ọtụtụ na-aṅụ ihe a ọ na-ebugharị na-eme o nwere ka o si aga ya n'isi ịhụ ya n'isi Awanjenje spano bi nwam, awanjenje spano bi nwam, awan spano bi nwam, awan merekara mi ijere m ji akpa ike ọ bụrụ na be mmụọ ijere m na-akpa ike ọ bụrụ na be mmadụ abụ ijere m na-akpa ike ị na-ebe a ka na-arị ibe na mba nọrọ m ebe a nọ n'ọkụ mmụọ anọ nya ịfụkwa ka ndị ebe a na-arụ ọjọọkwa ma nọ ebe a cheka ife nche ịgwa gị na ihe ekwerekwa ife nche ịgwa gị na ihe ekwerenwu gịnị ka ị na-ekwu onwe ife na-esi n'ụbọrọ apụta n'enwe isi o nwere ife dị n'ime gị nwuru dị na ya ọ sị ma mmekwerenwu mmekwe ka ibe mụ ị na-ekwu Chelsea emerie na Man U ewo Chelsea emerie Man U ma ka je dị na nakwa ndị na nwere aṅụ maka na Chelsea mere Man U ka ị bịara ebe a na-ama chọrọ ama ka adaka ka m gwakwa adọkwa nke ọsọsọ maka Chelsea mere m ọ dịkwa ka imegwu ọdụ nke imegwu shọshọ gwa m ife dị uru kedu ife nwere isi n'okwu akịta onwe ife bara uru ni atara gị cha atara dị gị ebe ka obi si wee dị m ụtọ kịta ị ga-esoro m na-aṅụrị ọnwụ eziokwu ka obi si dị gị ụtọ a mmeji soro gị na-aṅụ ọṅụ
ọ karịrị nke m na-efe nna gwa kịta ọ bụrụ na gụ nwa bụ iron face iru igwe chọrọ ka mbụ nwa bụ spanner ọtọ ifetala akpụ soro gị na-enwe aṅụrị itinye aka na akpa gị wepụta mma nwoke iwepụta ego a na-akpọ dọla iwepụta ego a na-akpọ naira iwepụta ego a na-akpọ euro gọma nya ka nna agụlụ gị egwu maka na ịba ebupụta onu ọkwa na-ebe nna gwa kịta onu ọkwa obiago obi nwa m awanje obiago obi nwa m awa sopana nwa obi nwa onye ukere ọkụ n'ife a na ama m na oge na-edire ego gbachekwa ka ngwakwa gị ọ bụ na nwe ụdịrịle gị ị na-ekwu ife a enwe ebe nkara itinye gị eziokwu kịta ka ikwube n'okwu ịbịagbo ka ikwu ka ukorobịa kịta igwego ka e nwere uche ama m onye ọbụla ma ife a na-ebe ahụ ụgbọala ma njin ma mmanụ dị ebe a fọnche niile nwa bi na-etinye ego gị n'ọ na baba ijabụ afa gị bụ baba ijabụ na iji enye gị 100% na nke ọka ntụba egwu iji ya nnọọ Dano, nna anyị kwachago m. Livi? Dalo nna. Echefugoro himself. O tegori obido chọba gị. In fact, ị agbuo mbọ na ka ịgbakwuru ya je chọba ya because ọ ga atụba gị na nsogbu ada. So ị akabụ ha na ka ịgbapụ je chọba ọga. Aka na alụ weda. Alụpụ nkịta tere. Ọ bụrụ na be m Aka na alụ weda alụpụ nkịta. Ayo face. Nya no look at there. Nkiji zawo akpare mo. Maka ana me gusuzu no wobolo ze sabata ego ebe anya ko woli so no there. maka na nkịta nwa eche ewe gadị na maka nke ikwu kịta biko gwa anyị ife dị kịta agim ka ihe dị ngwa gị fedo no iwe na-akọ ele ebe iwe ga-adị n'ọkụ jọz gwa anyị ihe dị na kịta anyị ga-eme because ama m ị na-ewe ka iwe ị na-ewekazi iwe jọz gwa anyị onye nke gị ka iwe ka ife dị kịta anyị ga-emenwụnụ spana ịdị ọtụtụ ebe a na-akpọ gị na-arụ ọrụ ya rugbuo onwe gị ebe ngwo na-efe anọ ọ na-ya eme ukwe anyị ga-emenwu as far na ọgwụgwọ na nsogbu anyị adị ka nke anyị mebu bifo ka efe dịkwa n'ebe a anyị isi anyị dị na ya ịmana ife dị n'ụwa bụ anwụrụ anwụ adị ifechalụ nwoke mmadụ ya agba mbọ ya kpata ego nwere m rewaya nwere obere ụgbọala na-ebutele ya nke a bụgo nke dị kịta a na-ele ụgbọala anwa na-ebutere ka ole nke dị kịta pụta ị na-enye n'ime ihe ikwu kịta ịma anya chọbụ ego moto ya ọsọ mmemme ebe ahụ ogbenye ọnụ ntụ ogbenye chọbala ego ụgbọala na efe na akọ iri nna ife nnekwu bụ na ọ bụrụ ka anyị gaa ụgbọala anwa ife nnekwu bụ anyị jefu waya anya si anya biko na binye ego anyị injin nya bụ ụgbọala echọla obele ego anyị eje buru ụgbọala onye nwe ụlọ landlord a ka nọ n'iro anyị buru ya anyị etinye nya bụ injin anwa buru ya emechi ọrụ na mgbede anyị eje chọọ ego iji ya ọ dị ka nke ya aba nke abago nke abara aba iri igwe chere igbodu iron weight livi nke igwe kịta nụwa ọ dịkwa ka ọ dị mma na ntị ọ dị ka ife ya aba ife na-aga na-atụ egwu na ya bụ mgbe ya eji menya bụ ife na ka ya esi m ihe eme ka anya mmadụ pụọ n'ebe anyị nọ maka na onye ejide n'aka otu avụ onye ori mgbe onye ori asịra mba na ife abụkwa mbụ na ya kara ozu mbụ na ife abụ izizi ịghọta mgbe ya eji m ya wepụ na anya ndị mmadụ onye ka na-atụ egwu nke a bụ obere ife n'ebe livi nọ n'anya anyị ebunya bụ ụgbọala akwapụ ya akwapụ anyị eburu injin anwa anyị eje n'ụlọ ọrụ ọzọ anyị ha n'ebe ha anyị donye ha anyị agwazi onye nwe moto ịghọtago anyị gwazisi biko na mmefe na anyị na-agbata eke agbata na-enye ụfọdụ ịghọtago agbata eke emecha nnọọ anyị nọ ofu ebe kpaa ihe ọfụma kpaa alụ ọfụma otu anyị esi je livi ihe makwa na ebe na ka etu onwe ya ka ekwuba okwu ife ji unu bụrụ ga anụmavụ ife ji esi nri ife
a na-akpọ magị nnu ose ogiri ụtazị ụzịza ọra onugbo fada n'ibụra onwefe na-aga na-acha mba mgbe ụfọdụ kedu ife mere na ịkpatabere ego maka na ụdị ụbụrụ ị nwere onye nwe ụdị ya na ozugbo ozugbo tipu achọrọ m ịchọ ụwa n'ike etu nse were nwobele ife ọzọ ya nakwa nna ịnụwa pipi na livie ego ụgbọala livie ego ọkwụ ọcha ekele eze nke a na-agbaji mbịa ya gbagbuo pipipi espana ụzọ ya pụta ya kedu anya fes sahara mkpọtọ na-alụ ka m pụta kamara ọrụ ihe arụgbuo onwe ewu ebe ọ bụ na ifuru igu na-eso so adịba m ejere m nke gị ụbụrụ nwekwụrọ Ọga Jonas anyalụ mmanya sisi karo ugbu ọ dị ọkụ agbagokwanụ mmadụ nkụ ebe a otogo echebelụ ime enyekwe m nke mbiko na mmadụ niile ịgbata akwara mmadụ kwesịrị ịgbata akwara sisi karo ike kwuru ọfa n'ife ị na-etinye n'ime ebe eji abụọ ife a ị na-etinye echezọ na ịma ihe mere m ejighị agbajọ nkwụ a nke na-adị m mma n'arụ amarọ m ihe ndị ọzọ ji akụ nke ha ma mmebe ha si agbata mmiri ha ji akụ ihe mere nwere ụfọdụ n'ime ha abịa ha jee welụ mgbọrọgwụ na-abụrụ mgbọrọgwụ ọgwụ a wee jee fanye n'ime bọtụl ịlasị anya mana ịlasị anya ije golu oche were aka gị golu oche wee jee nọrụ n'ebe a na-eme mpochi maka afọ ị ga na-asa mana karo mama ihe ọ na-eme o doro ya anya ona o si apụ ya n'anya ka ị chọrọ inye enyekwenye ọ jụrụ mmanya o kwesịrị ihe eme n'ife nekwana ike mmadụ ji alụ ọlụ nekwana ike mmadụ ji alụ ọlụ ọ na-agaghị ekwu mgbede ebe biko onye ka nna abụ ife a Madam Christy ọgụ a bụ nke a wee bịa nwanne m nwoke ọkwa ụgbọala ji m o ama m onye uburu ụgbọala ya ga-abụnye nnọọ ha chọrọ iwere ehi ọcha mebie ụgbọala ndị wee were iwe bunara ha si na ama m onye mọrụ ọfụma aka nji wee bute ya Sido bịa butegodu Madam Christy oche biko bute nna anọkwana na nke ọ ga-adọkara gị akwa ngwa bịa were ugodi Madam Christy nye ugodi Madam Christy nye ugodi ụgbọala were ugodi jee na moto ya ka ọ pakịrị ebe jee ka ama m ọrụ aka jee ka ị mara ife mee biko mezikwa ya ọfụma ọ nna ọ dịkwa nnọọ ka oriri na-aga ebe a oriri bịam n'ọnụ nne ị ga-esonyere n'anyị kedu ka egwara nke a na-ekpori ya gbanyere ya otu iko tanyere ya ọ maka libido mba kwa nna biko were ya nwayọọ ị ka gbanye na o mana ụmụ ihe ndị a jikwa na emezi erizi oriri anụ ọ dịghọkwa mma o ụdị mmanya a na-emerụkwa mmadụ ahụ madam efuru mmanya mgbọrọgwụ mmanya mgbọrọgwụ ọgwụ mmanya ị na-afụ ebe a onye bụ mgbọrọgwụ ọgwụ mmanya kachasị mgbọrọgwụ ọgwụ mmanya niile n'obodo a na onye na-ewetala anyị ya onye na-eji aka ya agwụ ya bụ onye nke a na-akpọ Sisi Karo onye na-ahazi onye nhazi ịchọ ka ọ tanye gị ọkwa maka ọhazie gị ahụ ya na ị na-esi mmanya ya na oge nwasịrị nke a gbam so isi sie nnọọ ibutere ha
ha na-aṅụ ndị mara na ogbu ka ị na-egbu ha igwụsigokwa ha ebe a ya mara na ụmụ mmanya a na-aṅụ na ụmụ mmanya ọkụ a na iwere nke anwụ ya were nke anwụ ya na ha na-ebute ihe mberede okporo ụzọ bịa nwaanyị ekwedoghị m nke ahụ gee ntị m agwa gị onye ọbụla na-aṅụ mmanya ma oke isi oge ebunwu mgbe ọ ṅụgidere ṅụfee oge isi oge ebunwu onye ahụ ga-aga nwee ihe mberede okporo ụzọ ekweghị m nke a ọkwa ifunana etu esi atanye ya kpọị kpọị a na-atanye ị na-aṅụ a na-atanye ị na-aṅụ ị gaghị amakwa mgbe ị ga-eji aṅụfe ya oke o ịnwụchazi ọba gị n'anya ekweghị m mụnwa kwee n'ife ikwu nwantịntị akwadoro m ife na-ewu mana ọ bụrụ sọsọ mmanya bụ ife na-eweta ife mberede okporo ụzọ enwee ife ndị ọzọ ofu bụ ọnọdụ ụzọ anyị ụzọ emebisigo ntirisi gọọmenti eti enwe alụrụ n'ụzọ nke ịbụa ndị gọọmenti eti kwesịrị iwepụta ọkwa ga na-edu ndị na-aga n'okporo iwu chelu ka ngwa kedu ka obere ụgbọala ma na nnukwu trela ga-eji n'azụ ụzọ ofu oge ife na-agba ife okwu erika bụrụ ọsọsọ ife Ichie Jonas agọtara m ihe ikwuru bụ eziokwu mana ihe ka na-ekwugodo okwu iwu ugbu a wụ ihe gbasara mmanya a na-aṅụ aṅụ maka na kwa efuru mmanya anụnwa ọ bụrụkwa sọsọ ihe mberede okporo ụzọ ka ọ na-ebute ọ na-ebutekwa ihe mberede nke ezinụlọ ihe mberede okporo ụlọ ihe mberede okporo ụlọ enwekwa ike ikwuo ya otu ahụ ụlọ maka na okwe efuru ife a na-atanye kpọị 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 ịtanyegide ya buru n'obi na ịṅụchazie ịgazie ga-emezie nwunye gị obi adị ya mma ọ na-awụkwa mmadụ n'ala ọ na-emefọkwa mmadụ maka ogologo ụmụ agha ka nwa ihe m na-ekwudebe bụ nnọọ ụnụ kwụsịkwa ihe ahụ na-aṅụ ụnụ kwụsị ya na ọ dịghọ mma bịa zikarụ ebe ka ị na-eji nabago nwanne nwaanyị ọma iwe ka ị na-ewezi ihe a ọ bụrụkwa ka mmebiere gị ahịa ọkwanụ ka agwakwa ndị mmadụ eziokwu biko nwudebe ihe a Jona ife a na-akọ dị egwu ọkwa mopul kwakwa mopul ị nwere asị ka ọ rapụrụ anyị si ebe a wee pụọ n'ọnụ ụlọ nkwụ ka o ji eje dobe onwe ya mopul Jona mopul asị na rọchili ya wee debe ụlọ ọgwụ bulie ka ozu jebe ụlọ ọgwụ na moto ya na onwere ozi ife ji moto eme moto adọkasịgo ifuru nwatakịrị a na-akpọ ụkpaka asị na ọ bụrụ otu ọ dị ka nwa akpụrụka ọka anwụ akpụrụka ka Chukwu ji wee tụtụrụ ya wee nwafuo ya o wee dị ndụ ifugo ife anyị na-ekwu onye chọrọ ịla mmanya ya na ụgbọala onye chọrọ ịnya ụgbọala alala mmanya ifugo ya ọkwa ime ụlọ ọgwụ ebe akpọgara ya ya bụ nwa ụkpaka ebe ọ na-anwụrọ ọ ga-akpọ na anyị wee jee ụlọ ọgwụ ka anyị jee ifugo ya na-echebego m ụlọ ọgwụ unu afugo ya mana ka efere m nwoke ma ọ bụrụ eji na-aṅụ mmanya wee na-anya ụgbọala ọra wedara ndewo achọrọ m efe onye isi ụlọ ọrụ achọrọ m efe onye isi ụlọ ọrụ ọmụma bụ onye isi ụlọ ọrụ na mmụọ bụ Jonas efe m ga-emere biko nna m ukwu biko ka nna ya kwa gị nnukwu ọgha
biko aka na-alụ weda